Igbo niile kene ihe na-emere Igbo ha sị ma adịrị nwoke mma n'ụbọchị nke taata dịrị nwaanyị mma biko na okwu a ji ebekwanụ bụ okwukwanụ ihe dịla ana ndị be Sam anọsi ike. Yes, if I can remember, ndị be Sam anọsi ike biko na nwanne ya nwoke nke si na nyanwa ji zụọ everything lụrụ ọrụ Sam bido kpọwa n'oge ejekwa ndeje print ya statement of account ya wee wetakwana n'ihu akwụkwọ wee na-egosi ụmụ Igbo si na n'aka ya dịkwa ọcha na onye na-ediri ihe obodo wee bụ nwunye Sam, onye Sam na-enye ego nyanwa na-enyekwana nyanwa. Biko na achọ m kwunu solu m ka anyị gaa through statement of this account ka anyị makwanụ onye eziokwu ka dị n'ọnụ. Ọ bụrụ na nwoke gị je lụọ ụnụ naanị ya na-asị Sam ya bịakwana bịa bụrụ ụnụ ka ya nwa bụrụ ana amaghazi ihe na-ese na biko nụ udo na-ayọkwa ka udo chia na ezinụlọ anụ onye mmalụ ka esi wee menya bụ ka ebe mmiri si ebe a nọpịa ụgbọgụrụ si mekwa ya ka udo nwoke anya doo nwaanyị anya. Mgbe ndị ọma njem ọnụ solu kenena m na vidiyo akwụ n'ọfụ. Chineke kelemacha ezi mma pụrụ iche Igbo dị Sam. Nwanne anyị nwoke John na ebe a unu ga-ahụ ihe o ji n'aka. Ịma agwara m ya enwere evidence of power of attorney ala ahụ ọ sị na ọ wukie ọ sị m na enwere ya print ara anyị the statement of account so that ka anyị mara ego ole nwanne ya nwoke Samuel jitere mgbe ọ nọ Malaysia o jikwe statement of account bịa. So o wetala the irrevocable power of attorney ugbu a. John ngwa kọwara ọha na eze. Ọhaneze ndewo. Aha m John Ndesike Chinedu ọka na-egbula m. Ana m ekele everybody. Ugbu a ana m akwụkwọ presently for the land half plot ahụ. So ka m baba ji ọha na eze the date akwụkwọ njewo 212. So my brother no ụlọ that 212 ma azụ ala they akpandịrị kọla na before akwụla m here before she my brother onye dugara m na this ala but all case mama kpe a change ma so but ndị ahịa wo ka nnụ mana shi adọga hụ mashi and the president ga this akwụkwọ nke iji gbula ka ọwụ the main ọwụ ke gị ka ọwụ ka onye reshiri gị ala because ke onye reshiri m ala ahụ ma ya emebe emebeghị change of ma ya emebe ọkwa ihe o mere o jiri ma hụcha ma ya emebe because ọ nọ there ọ ma chama onye ahụ emebe changing of the ownership ya ejiri site ahụ nwere ole onye nyere gị this one now onye na-eme this akwụkwọ awụ daga nwere chenye na 10,000 iji isi siri akwụkwọ this boy. Okay. She enye ha the 10,000 as of that 2012 10,000 was a big money that time. So the boy said a six here onye kwali onye tilam shinche to the boy ko onye nye na the 10,000 achigam the original change of the ownership. Adoro me there the boy she another the 10,000 shimba at the 10,000 changing of the ownership I hug here but the who call the person the hachigam the changing of the ownership on the car case ebe okpocham okporo na Japanese the boy abia kporom je ndị obilobi the boy abia so the boy sipana the boy pa atram shia bia pa nga aga manye drop phone number ya eme invite ya bia pa the land Ishi remain. So ihe wo imebe change of ownership ugbu a emebe m ọ ihe mere aha ga anụbeghị anụghị here. So onye zụrụ ala wo eme Chijioke ọkụ ya Yeah. enyi nna ya Yeah. ọ dị mma. Ngwanụ ego ole ka ị zụrụ ya ala ahụ? Anya aza ala na nwe ya zụrụ ya 300 but ihe m kwela ya jigodo anyị ebe nwere signatory so that we can see n'azụ gaa n'azụ okay. How 2012 ịkwa? 2012. 2012 ka ị zụrụ ala? 2012 nga zụrụ even sam na me n'ụlọ makpụma blọk. Ọnụ ya makpụma blọk, ụsacha blọk. Adan na me ma about blọk. Anayo ma about this block. But the total
ke nwa amahu ana yo sokwukwo na isokwushi Sam ya weta ego ewu na isikwusi Sam weta ego ewu n'ihi na ọwụhụ na onye nwe ala ọwụ ya na-egbu ewu onye zụ ala ya egbuo na ewu gbukwasa ya ewu so ha na-ajụnụ ọrụ gị nwe ala olee ihe iji esi Sam wetezi ego eji azụ ewu ka egbu ewu n'ala ala mmadụ sabe mgbu ewu because ọ mmadụ abụọ o agara m ego mụ na ego m nụkwa ya ọwụ naanị ego ya mgbu ewu enweghị ike shi ahụ Sam egburu m ewu for my mụ na nke ewu ala m foundation m ọwụhụ Sam egburu ewu because ihe ọwụ ala m ihe ọkwa am bidoro ụlọ my brother nyegakwa nna m aka and ikpe ekpeela ya between adanne m ọpara nne m nwunye ọpara nne m nwunye m and nwunye Sam ewere asị ala ahụ m dere Sam ejega ala bekee nna nwezi kenu back nna nwezi kenu front na ọpara nne m si Sam na ada asị Sam ebe nwanne gị werere ala ya ree mgba ala ke ewukwana ke ya no back mgba werezi ego ole ị chọrọ ekwela m inyere m na ụyọ m jizie ya mechie ego ole itila m that time kwana Sam nne m kere m ga 3 million ihe okwu ga that time nwanne m nwoke si mmadụ abụọ ume ụyọ and ha ahụwụ leveling ọ dịkibe ya nwebeghị ole emere ya at least mother boy ana oye eje enwela block enwe iron odofu 3 million ngwa Sam ya obede 3 million ngwa rere ala onye aba Sam dem rere ala ahụ last year ala ejiri gbanwe eke because opera nne m onye isign na ya hụ as onye kwa na the land Sam erecha ya tụgharịzie Sam because of ansoga opera nne m adanne m atụgharịa ma hụ ga na ahụ m oyo ahụ back even na kele mwazie ugbu kele motel mala ma before awuhala before ego tila me na the house are gan surprise are ma wetere mo account here na then ke wo statement of account ekwa ole mgbe printer ha printer na Wednesday last week but okay Wednesday last week because I gwara gị wetere me okwa ya then you guys refer back as January 1st 2015 okwa ya print tara anyị 20 from January 1st 2015 to January 1st 2018 ya o the balance of account we ihe nọ nga okwa ya yes sir so agala m through it anyway ahụghị m million na any of the account alojiri nga agala m through it hụkwana m aha Sam mana ihe m hụ ga-awụ cash nwere ike ịkọwatụrụ anyị ihe cash a chere o nwere ebe Sam sendịrị gị ego amanụ m gị sendịrị ya ka ya sendịrị gị mana o nwere ebe m hụrụ aha Sam ahụrụ m 32,000 ahụrụ m 32,000 anọsi ike Samuel ma ahụkwa cash anọsi ike Samuel enwekwara ebe ọzọ m hụrụ anọsi ike cash deposit anọsi ike Samuel 100,000 nwere ike ịkọwatụrụ anyị ihe a yes ma ahụ ma ọ nọ ụlọ nna awụ chere ka ile the date nke 32,000 a ọwụ April 16th 2015 ọ pụọla mgbe April 16 2015 oke ọpụbe oke olekwana ihe cash ole ebe ihe ahịa ji nọrọ na cash na-awụ ndị ahụ mekiateka ndị kwela m ụgwọ cash na my house masị ya ngwa brother m jee de kwela m ego na account mmenye ego moto ya bata jede kwela nna okay ya cash ndị ahụ ganga ton godi then ole mgbe ọ pụrụ kpọmkwem ka anyị chọọ nwere ebe anyị ga-ahụ ihe dịka million naira n'ihi na a gwara anyị na ego ụlọ niile ahụ na a na-esendịrị gị ya esendịrị gị almost 6 million kemgbe ọ pụrụ ke kpọmkwem mgbe ọ pụrụ 20 gịnị ọ pụrụ 2015 which month now September 2015 okay ka anyị chekie keke 2016 kemgbe o bidoro jitewere gị ego ma ya mere agreement isi ara m ego ebe 2017 ọ dị machara ka anyị gaa na 2017
Adema. Here wo. Okay, wo. January 30th, 2017. Adema ka iwere waya na-achọ. Nwere ebe anyị ga-ahụ ọkpụrụkpụ ego ebe a. Nwere ebe anyị ga-ahụ ọkpụrụkpụ ego. Ebe anyị ga-ahụ ọkpụrụkpụ ego ka anyị mara. Ọ dị mma. Okay. Enweghị ebe anyị hụrụ ọkpụrụkpụ ego na nke a. Ka anyị gakwa na nke anọ. Ọ dị mma. Anyị ahụghị ihe na ihe 29 December 2017 to 31st December 2017. Okay. Onwe ebe ahụ ya nọ na. So Igbo nwe m aga m like ka nnu mee nwaanyị ya invite because samina ala bekee ihe ndị a na-eme ọwụ nwaanyị ya onye ị ga-abịa hia we statement of account ke ya o jiri nye m ego kwekwa o jiri nye m ego ọ nyere na cash na transfer anyị dịrị nwunye Sam ha fụkọla he Sam ikwuga ama m onye gbasara Sam because Sam anọghọ ya ma ihe emere Sam anọghọ ya ọ dị mma so ngwanụ ya wee na-ekwu na nwunye Sam ga-ewetara anyị statement of account nke ya ka anyị confirm kpọmkwem otu o shiri nye gị ego ma o nyere gị cash o mere gị transfer mana 100,000 ahụ ma 200,000 ahụ i kwuru o nyere gị ya n'aka ọ bịara anyị wetere gị ya n'aka ka o mere transfer nye gị o nwere nwa ego esi na naanị ego Sam nyere gị mgbe ahụ ego o ji nyere gị aka n'ụlọ ahụ o nwere mgbe o wetere nwunye Sam nyere na cash o tere cash o wetere ya na cash and o jiri abịara to me direct last born anyị ke Sam tọrọ last born unu ke nwaanyị okay anyị bịa the other day ka nwaanyị di ya gbara moto gbasara moto ọwụ ya ka nwunye Sam na-enye ego weteruole gị anya abụọ otu onye ahụrụ wee ke so nwa ejikwana nwa abụọ akwụkwana ewetara ndị money ya wụ n'ime ego niile o wetere gị onweghị mgbe o wetere gị ma ego moto ahụ ebe 3.something million onweghị ka ebere ego eji rụọ ụlọ ahụ ebe 6 million onweghị ka ebere na transfer na for the cash ọ dị mma ego moto kwanụ nwaanyị ahụ onye dị ihe niile moto nwaanyị ya o jila enwe ndikwa o jila somebody from Lagos onye ka ahụ gbara plane so ego moto ahụ nwaanyị ya onye ji ya ụkwa na onye ji enyekwe na onye ọwụzụrụ moto ahụ yes ego ala niile nzụkwara ọkwa nwaanyị ya ma nwaanyị ya dị akwụ nwaanyị ya dị eji ego niile transfer onye ahụ emana na signing na ndeke property ka ahụ chikena esetụrụ na nwe mmegburu ya so which means ihe ị na-ekwu na 6 million a Sam na-ekwu ya jụọ nwaanyị ya ajụjụ ya nụ na onweghị ihe dị otu ahụ ruru gị aka ya bụrụ m onye ya nwaanyị ya onye na 6 million ọ ga-awụ ya jụọ nwaanyị ya ọ dị mma John ime anyị nụna maka ịbịa wetara anyị evidence ndị anyị si gị wetara anyị ndewe nọ ejuka m n'aka na afụcha na video ebe anyị si na-echa video biko nyere anyị aka share subscribe na this channel subscribe chi Igbo notification ka ị na-enweta notification mgbe anyị tiri video ọbụla ọfụ nke kachasị mkpa biko nwekwana ihe ọbụla ị chọrọ izi ya biko anyị nọkwa na Instagram biko isendiela ya message na Instagram ka anyị soro gị kpaa nwekwana okwu ọbụla ị chọrọ itinye ọnụ na mbụ ụlọ ahụ ihe chọrọ dị private sendiela ya message ọ bụrụ nke anyị akpa na phone anyị akpa communicate ka anyị ghọta gị gwa okwu wee ghọta anyị ka anyị nwee mgbe ọzọ